Akwụkwọ ndị eze nke abụọ, isi nke 22. Josiah dị afọ 8 mgbe ọ malitere ịchị ma chịa 1 afọ na ọkara na Jerusalem. Aha nne ya bụ Alice Ledada, ada Adalai nke Bozkat. O mere omume ọma n'anya Jehova, jee ije n'ụzọ niile nke David nna ya, ọ bụghịkwa onye ji ụgwọ. N'afọ 18 nke eze, zigara Shefan nwa Azalaya, eze Meshulam, onyeisi ọchịchị, ka ọ bịa n'ụlọ Jehova na-ekwu, gakwuru Hekai, onyeisi nke a na-ewebata n'ime onye nchụaja, ka o wee chịkọta ụlọ ahụ na ndị na-eche ụlọ ahụ anakọtala n'aka ndị mmadụ, ka ha nye ha n'aka ndị na-arụ ọrụ ma na-elekọta ụlọ Jehova, ka ha nye ya ndị na-arụ ọrụ n'ụlọ Jehova iji rụzie ebe ndị mebiri emebi nke ụlọ ahụ, ya bụ ndị omenkà, ndị ọkwa nka na ndị na-akpụ ihe, ndị na-egbute osisi na otu esi arụzi ụlọ ahụ, maka ha ghara ịza ha ajụjụ maka ego e nyere Hekaya, n'ihi na ha bụ ndị isi nchụaja. Onye isi nchụaja: ahụrụ m n'akwụkwọ iwu n'ụlọ Jehova. Hekaya nyere Shefan akwụkwọ ahụ, onye gụrụ ya ọzọ. Mgbe ahụ Shefan onye isi gara n'ihu eze wee kọrọ ya sị, ndị ohu gị anakọtala ego ahụ ha hụrụ n'ụlọ ahụ ma nye ya n'aka ndị na-arụ ọrụ ahụ ma na-elekọta ụlọ Jehova. Shefan onye isi ozi gosikwara eze. Hekaya onye nchụaja nyere akwụkwọ nye m. Shefan wee gụọ ya n'ihu eze. Mgbe eze nụrụ okwu dị n'akwụkwọ iwu ahụ, ọ dọwara uwe ya. Eze wee nye Hekaya onye nchụaja, bụ nwa Shefan, nwa Makalaya, Shefan onye isi oche, na Asaya onye na-ejere eze ozi, iwu sị, gaa rịọ Jehova maka m na maka ndị mmadụ na maka okwu niile gbasara akwụkwọ a nke a chọtara, n'ihi na iwe Jehova dị ukwuu megide unu, n'ihi na nna anyị ha erubeghị isi n'okwu nke akwụkwọ a, ime ihe niile edere na ya. Mgbe ahụ Hekaya onye nchụaja, Shefan na ụlọ Jehova, Asaya gara na Hulda, nwunye Shalom nwa Tikva, Ahaz onye na-elekọta uwe, onye bi na Jerusalem n'ogbe ahụ, ma kpọtụrụ ha. O wee zaa ha sị, nke a bụ ihe Jehova bụ Chineke Izrel kwuru, gwa nwoke ahụ zitere unu ka unu bịakwute m sị, nke a bụ ihe Jehova kwuru, lee, m ga-eme ka okwu niile dị n'akwụkwọ ahụ nke eze Luda gụrụ bịakwasị ebe a na ndị bi na ya, n'ihi na ha ahapụwo m wee surie ihe nsure ọkụ nye chi ndị ọzọ, iji mee ka m nwee mwute site n'ọrụ aka ha niile. Iwe m ga-adịkwa ọkụ ebe a, ha agaghịkwa eme ka obi dajụọ m. Ma nye eze Luda onye zitere unu ozi, unu ga-asị, nke a bụ ihe Jehova bụ Chineke Izrel kwuru, okwu ndị a ị nụrụ ga-emezu. Ma n'ihi na obi gị gbawara gị ma weda onwe gị n'ala n'ihu Jehova, mgbe ị nụrụ ihe m kwuru megide ebe a na ndị bi na ya, ya bụ na a ga-ebibi ya ma bụrụ ihe a bụrụ ọnụ, ị dọwara uwe gị ma kwa akwa n'ihu m, anụkwara m ya, ka Jehova kwuru. Ya mere, lee, m ga-akpọkọta unu na nna unu, a ga-etinyekwa unu n'ili gị n'udo, anya gị agaghị ahụkwa ụzọ ọ bụla ihe ọjọọ niile m ga-eme ebe a. Ha wee weghachite okwu eze.